Igbo na-asụ n'olu n'olu, mana ha kwa ụkwara o mee gịnị? Ọ bụrụ otu. Ya mere taa anyị ga-eleba anya ka anyị mara ndị a bụ ndị Igbo na ihe dị iche iche nke pụtara ìhè na ndụ ndị Igbo. Ile anya nke ọma, ị ga-aghọta na ndị Igbo juru ụwa niile. Igbo bụ ndị na-asụ asụsụ Igbo. Ha na-emekwa gịnị? Omenala Igbo. Ha na-adịkarịkwa nji ebe ụfọdụ na-adịkwa ọcha. E nwere ihe dị iche iche eji mara ndị Igbo dịka omenala ha. Ọ bịakwa n'ime omenala ahụ, e nwekwara nke a na-akpọ gịnị? Ọdịbendị. Nwekwa nke a na-akpọ ọdịnala. Ihe atọ ndị a bụ ihe anyị ga-elebagasị anya na ya taa. Nke izizi anyị ga-eleba anya na ya bụ omenala. Ọ bụrụ na ịnụ maka omenala, ka ihe na-agbata gị n'isi? Achọrọ m ka ị tinyere m ihe ahụ na-agbata gị n'uche n'ọdụ ozi dịka m na-akọwapụta nke m. Omenala bụ ihe ndị ahụ eji mara ndị Igbo dịka asụsụ ha. Ya bụ asụsụ a na-asụpụta n'ọnụ dịka m na-asụ nke m ugbu a, asụsụ Igbo ka m na-asụ. Ọzọ dịkwa ka ibe ya bụ erimeri ha. Ịma na ndị Igbo nwegasịrị erimeri dịgasị iche iche. Ile anya, ha na-atụkarị ilu na-asị anyị na aka aja aja na-ebute gịnị? Ọnụ mmanụ mmanụ. Ndị nke ọzọ wee sịzi anyị na ọ bụ arụọ na-aṅụ erie na ndo. Arụọ na-aṅụ arụọ na-aṅụ erie na ndo. Ọ bụ ya ka a na-agwa anyị. Ya bụ na erimeri so n'otu ihe eji mara omenala ndị Igbo. Ọzọ dịkwa ka ibe ya bụ nkwenye ha. Ihe ha kwenyegasịrị na ya dịka na ọnwụ na ndụ, alụmalụ na ihe ndị ọzọ dịgasị iche iche. Ihe ndị a niile bụgasị ihe eji mara gịnị? Omenala Igbo. Ile anya nke ọma, omenala ndị Igbo bụ gịnị? Otu n'ụwa niile. Ihe a na-eme n'omenala ndị a ka a na-emekwa n'omenala ndị ọzọ. Mana ọ bụrụ na anyị ekwubezie banyere ọdịbendị, ebe a ka e nwere ihe dị iche na obodo na obodo. Chetakwa na nsị gị na omenala Igbo jikọrọ Igbo ọnụ bụ gịnị? Otu. Mana abịa n'ihe gbasara ọdịbendị, ndị iche na-adịwa site n'otu obodo ruo n'otu obodo. Gịnịkwanụ bụ ọdịbendị? Ọdịbendị bụ ihe ahụ ọ ga-abụ ịfụ ya n'obodo m, ịma mfụ ya n'obodo nke gị. Ọ ya ka a na-akpọ gịnị? Ọdịbendị. Ile anya nke ọma, e nwere ọdịbendị dịgasị iche iche. Ọ bụrụ na mmadụ ekwu okwu ihe dịka ịkpụ ụzụ, ebe ka uche gị ga-agbaje? Ọka. Ihe eji mara ndị Ọka bụ gịnị? Ịkpụ ụzụ. Ọ bụ ya ka a na-ekwu maka gịnị? Ọdịbendị. Ị gaa n'Ọka, ọ bụ eziokwu na e nwere ndị ọzọ na-akpụgasị ụzụ dị iche iche, mana ndị eji ya mara bụ gịnị? Ndị Ọka. Ọ bịakwa n'ime Nsụka, e nwere ndị Enugu Ezike, ka ekwana ihe eji mara ha? Olu ogene. Etu ahụ ị nọ na-ekiri ma onye Enugu Ezike pụta o jiri ya gbaa egwu, ọ gụọrọ gị egwu ga-adaba n'ihe mụ na gị na-eme ugbu a. O jiri ihe onyonyo anyị na-ekiri na gị nwa na-ekirikwa wee mee gịnị? Gbaara gị egwu, gụọ ya ọtọ ụtọ na ntị. Ọ bụ ya ka eji mara ndị Enugu Ezike. Ya mere oge ọbụla a na-ekwu maka ọdịbendị, mata amata na ọ bụ ihe ị ga-ahụ n'obodo gị, ị na-ama ahụ n'ebe obodo ọzọ. Ịhụkwanụ ya ahụ ka ihe ga-eme, ọ ga-enwerịrị ndị iche dị na ya. Mana ọ bụrụ omenala, ha ncha bụ otu. Ịlụ nwaanyị sokwa n'omenala. Mana ịbịazịa n'ọdịbendị, etu ndị a si alụ nwaanyị nke ha abụghị etu ndị ọzọ si eme gịnị? Alụ nwaanyị nke ha. Ọzọ dịka ibe anyị ga-eleba anya na ya bụ gịnị? Ọdịnala. Gịnị bụ ọdịnala? Ọ bụghị ihe dị n'ala. Ọdịnala pụtara gịnị? Ihe ndị ahụ jiri aka ha wee pụọ n'ala Igbo. Ndị nna nna anyị ha enweghị ike ịkọwa etu o si malite. Ihe ha mara bụ na a na-eme gịnị? A na-eme ya tupu ha abịa ebe ha nọ. Ọ bụrụ na ị jụọ nna gị taa sị ya, nna anyị, kedu ebe alụmalụ malitere? Kedu ebe ịkwa ozu malitere? Ọ ga-asị gị na ya amaghọkwa. Mana ihe ọ ma bụ na a na-eme gịnị? A na-alụ nwaanyị n'ala Igbo. A na-akwakwa n'ozu n'ala Igbo. Ọzọ dịkwa ka ibe ya bụ na ịgụ nwa aha sokwa na gịnị?
ọdịnala matakwa amata na ọdịnala anaghị eme gịnị aṅụ aṅụ mana omenala na-aṅụ aṅụ. Ya mere ka ndị Igbo ka anyị jisie omenala anyị ike na ọdịbendị anyị ike. Igbo ga-adị, Igbo agaghị ala. Ka ọ dịrị unu na mma. Ka emesịa.